Ufodu ụmụafọ Ọka eji okwu ha agba izu nke onye ndu ha bụ onye agụjibu ọkwa dịka onye ndụmọdụ pụrụ iche nye onye isi ala anyị n'oge mbụ bụ Goodluck Jonathan n'okwu gbasara ọdịmma otu ndọrọndọrọ ọchịchị gasị iche iche. Senator Ben Ndiobi emego njem wee galetagasịa ọkpụrụkpọrụ dịgasị iche iche aka na-achị steeti a ọkammụta Chukwuma Soludo ji na ya bụ Ọka bisi obodo steeti a. Ụfọdụ n'ime ọkpụrụkpọrụ ndị a ha gara uwe leta gụnyere ogige Soludo Fun City nke didebere ya bụ ama egwuregwu Ọka Township Stadium yanakwazi obi gọọmenti Anambra steeti ọhụrụ nakwa ebe obibi gọvanọ ọhụrụ nke dịgbado n'Ọka bụkwazi ebe nke kọmishọna okwu gbasara ọnọdụ ewumụlọ na steeti a Maazị Poli Onyeka nnukwute onyeisi ụlọọrụ Agba Maazị Osi Ọnụko nakwazi ogbo ya na-ahụ maka igbofu atịtị na steeti a Maazị Mike Ozemena nọ wee dugharịa ha na ngalaba ụlọ ndị a dị iche iche. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Ka ọ na-ekwu okwu na njem ahụ ka onye ndu ya bụ otu bụ Sinetọ Ben Ndiobi kọwapụtara afọ ojuju ya na agbammbọ gọvanọ Soludo na-eme n'ịtụgharị Ọka ka ọ bụrụ ebe obibi ma kọwaa na Prọfesọ Soludo bụ naanị gọvanọ nchetagoro Ọka kemgbe ewepụtara Anambra steeti n'afọ 1991. Sinetọ Ndiobi chetakwara otu o si zite gọvanọ ndị nke chibugoro achị na Anambra steeti ma kwunwee na ha si na ha ga-eme Anambra steeti ka ọ bụrụ ebe obibi mana ha emejupụtara ya. Ọ kọwapụtara na ihe gọvanọ Chukwuma Soludo megoro na Anambra steeti kemgbe afọ 2 bụ nke dị egwu ma gbarụọ iru na ya bụ ọrụ mmepe niile gọvanọ na-eme bụ nke ndị nta akụkọ adịghị akọwapụta na igwe ha ji ekwu okwu. Sinetọ Ben Ndiobi bụ onye nke ndị dugara ya bụ njem bụ onye bugoro onye ọchịchị nchere nke okpuru ọchịchị Ọka South bụ Maazị Leo Nwụba. Ọtụtụ ndị echiri echichi gụnyere Chief Frederick Chinwụba nakwa Maazị Ken Ekwenugo kwere nkwa na ha ga-akwado gọvanọ Soludo na ndị Ọka ga na-ekpekwari ekpere ka ọchịchị ya bụrụ nke ga-amete ezigbo mkpụrụ. Onye kọntraktọ nke na-ahụ maka ya bụ ọrụ ngo bụ Maazị Wo mgbe a bịara njem ahụ na Solution Fun City ndị n'Ọka kọwapụtara na ọrụ ahụ bụ nke ga-akwụrụ ọnụ na ọnwa ọzọ ma tụkwa gọọmenti maka inye ha ohere ka ha gosipụta ihe eji mara ha ma tụkwa ya maka iwepụtara ha nchekwa zuru oke na ịrụpụta ọrụ ha na-arụ na New Government House na Lodge nke dị n'Ọka. Ka onye kọmishọna na-ahụ maka ụlọ bụ Maazị Poli Onyeka kọwapụtara na ya bụ ọrụ ngo bụ nke ga-akwụrụ ọnụ na afọ a dị na njedobe ma kọwaa gọvanọ Soludo dịka nwoke mara ihe kwe na-akụ. Maazị Onyeka onye gwara ndị Ọka eji okwu ha agba izu mbịara njem ahụ na gọvanọ Chukwuma Soludo anatabeghị ego kemgbe o bidoro ọrụ niile ọ na-arụ na Anambra steeti ma kwuo na ya bụ ọrụ ngo nke ụzọ dị 400 kilomita bụ nke arụpụtagoro ihe karịrị 250 kilometers ma kwuo na mgbata ọsọ enyemaka nke dị iche iche ngụnyere ahụike, mmụta nakwa ọrụ ugbo na imerime ndị ọzọ. N'okwu ya pụrụ iche, onye Managing Director nakwa Chief Executive Officer nke Ọka Capital Territory Development Authority bụ Maazị Osi Ọnụko kwuru na gọvanọ Soludo na-eme ihe buru ibu n'Ọka ma werekwa ohere ahụ wee kpọkuo ndị Ọka ka ha bụrụ ndị ga na-ekwupụta ezigbo ihe gọvanọ Soludo na-eme na Anambra steeti. Onye District Governor nke Rotary International District 9142 Nigeria bụ ọkammụta Austin Nonyelu bụkwa onye kọwapụtara afọ ojuju ya otu ọrụ ngo si aga na ebe niile ha jere ya bụ njem.